Obosi makanụ. Na ndị Obosi ka fa bụgasị sọ mma. Iji power wee na-akpụ ya. Bima, EP. So one thing unu ga-agwa ha bụ ha bịa dị a were nwayọ wee gbaa dị egwu because ha rush ya, ịghọtago, mụ ga na control. Ha ga-eji nwayọ, ịghọtago.